Ụmụnne m, ọ bịarala nụ nwanne anyị nwaanyị onye Mbaise, Igbo wee otu. Ọ bịarala nụ nwanne anyị nwaanyị n'anya mmiri na n'obi mgbawa. Biko, ọ bụrụ na nwa okorobịa ịhụga pikchọ ya ebe a, ọ bụrụ na enwe otu isi hụtawa ya, ma ọ wụ ọnụ na agbata obi ṅụ, ọ wụ ịhụpụrụ ya, enwe otu isi hụpere ya, mee ka ndị uwe ojii mara. Emechaa, aga m adrọpụ nọmba ị ga-akpọ ma enwe otu isi hụpere ya. Ọ gịnị wụ ihe na-ese okwu? Nwa agbọghọbịa ọnụ ga nga obere nwa, ọ dị 18 years old. Aha ya wụ Chioma Precious. Ya na nne ya bi na Nnewi, ya na nne na ụmụnne ya. Dịka akụkọ siri kọọ, akụkọ akọwahụ ma nna ya ọ dị ndụ ka ọ nwụrụ anwụ. Ihe akụkọ kọrọ wụ naanị nne ya ka e menshọnụrụ. Nwatakịrị a wụ Precious Chioma na nne ya na ụmụnne ya bi na Nnewi, ebe ahụ ka ha niile bi. Nwa okorobịa na ụnụ hụga nga wụ enyi ya nwoke. Aha enyi ya nwoke a wụkwanụ Somto Nwanga. Ọ wụ onye Ebonyi steeti, ma ha niile nọ na Nnewi. Somto na Precious were mewe enyi nwoke na enyi nwaanyị, obere nwa na ibe ya, nke wụ na nne Precious dị aware na ihe na ọ wụ enyi nwoke nwa ya nwaanyị. O ruo otu ụbọchị, Precious ejikere agaga ọrụ, gakwa n'ụzọ lụghachita na mba na-abaja mba, asụnwụja takwụja abaja n'iwe na ọnụma. Nne ya jụwa ya sị, ọ gịnị wụ the problem? Ọ gịnị mere o jiri lụghachitawa? Ọ gịnị na-ese? Ya wee gwawa nne ya na enyi ya nwoke wụ Somto Nwanga nara ya fonu ya. Ya sị mama ya na o nyatagodi ya fonu ka e were kpoo Somto, gwa ya wetara ya fonu ya, na ọ hụrụ egbu a nara ya fonu ya. Mma ya sị nụkwa, werezie fonu ka enye ka ọ kpọnụ Somto ka a mara ihe wụ iwe ya. Nwa ya nwaanyị akpọla Somto na fonu wit fonu nne ya. Somto na nwa ya nwaanyị wụkwanụ Chioma abaizie na heated argument. Ha abụọ were na-ese okwu, na-aba mba na fonu ọnụ, abagide na ahụ bagide. Mama Precious wụkwana onye nwa ya nwaanyị ji fonu ya akpọga Somto, anara nwa ya nwaanyị fonu ya, bidokwuwere Somto wụkwanụ ya nwa okorobịa, si ya na ọ gịnị wụ the problem, ọ gịnị ka nwa ya nwaanyị mere. Ya nwa okorobịa zaghachi nne Precious na ya ewepụ ọnụ n'okwu a, na ọ gbasaghị ya, na ọwụ ya na ya mege, na onye ya na-emegewu nwa ya nwaanyị. The woman ewere gwa zaghachi ya sị na ngwanụ nsogbu anọ, na ya chọrọ ịhụ ya na ụlọ ya na mgbede taa, na ọ bịawa na o wetara nwa ya nwaanyị fonu ya. Agbanyụọ fonu ya wụ nwa ya nwaanyị kwana ebido kwadowe, mana ọ maghị ma nkwado ọ na-akwado ọ na-agaghachi ebe ọrụ ka ọ wụ na kwadoro gawa ịhụ Somto. Enwe ọjụkwanụ hụ nwa ya sị olee ebe ị gagakwana ugbu a. Ya onwe ya ejikere n'iwe yiri nwe ya gawa ebe ọ chọburu ịga bifo okwu adawa. Ka ọ pụwaziri, o rute aka ebe oge mgbede, nwa ya nwoke ke ntakịrị ke dị 14 years old abatazie n'ụlọ ha, hụzi Precious nwanne ka ọ tọgbọ n'ala, ọbara ebe niile, hụ na olu ya ghere oghe, eji mma mapuo ya olu, mahuo ya olu ya, ọbara everywhere, anwụọ na jụọ oyi. Ya tiwe n'anya mmiri, tiwe be ndị agbata obi agbapụta, asọ gịnị ma onye lekiri asị nụkwanụ, onye lekiri asị nụkwanụ, ọbara ebe niile. Ajụwa sọ gịnị na-ese. Nwaanyị akọ nga ọ gbara hụdebe, gbara ọsọ gawa police station, ga-eme eke ntịrị, kọwasị na nwa ya nwaanyị na enyi ya nwoke sega okwu, enwe ihe segara ha ya amahụ, na ọbịa sizie fonu nwa ya. Ya emechara dị involved n'okwu, si ya ngwa ya wetara ya fonu ya ka ya marakwana ihe na-esere ha. Ya gawa ebe ya na-aga, ya ka lọtaziri ugbo ihe ya hụziri ozu nwa ya n'ụlọ ya. Ya amaghị onye ya ekputere n'ime ụlọ ya, bịa were mma rụgbuo nwa ya n'olu, ya nwụọ onye nwụrụ anwụ taa. Polisi agawala n'ụlọ Somto ka a ga mara, jụọ ya ajụjụ. Enwe ebe ahụrụ Somto, achọọla ya ebe niile, chọọ ya everywhere, enwe ebe ahụrụ ya. A na-ajụzi enyi nwaanyị Precious ka a mara side na ihe ọ ga-aka nwatanwu gbasara ọnwụ enyi ya nwaanyị. Enyi ya nwaanyị wee na-akọwa that this boy wụ Somto na-akụ Precious dakagburi,
na ihe ọ na-akọ ya ọ na-etinye ka akị na o tichaa anya ya gbotowe ya na every time ka o ji akụ ya ihe too much na ọ kụgide ihe Precious agwazie ya na ya na-emegezi na ya walk out of the relationship na ya chọọ ihe onye ọzọ ya gakwuru na ya achọzi ọ bụ ihe buteziri ọnwụ Precious n'ihi gịnị Precious si enyi ya nwoke wụ Somto nga somebody aha ya wụ nga kpọga ya ikekwe nna ya nga ha wụghị ihe ndị nga aha ya surname ya nga nọ ya nwatakịrị agachi ike na ya na-emegechi ọkụ gbukwenye n'aka ọkwa ya butere ọnwụ this young girl now. Ihe wụ statement nke enyi nwaanyị Precious na Precious ihe segara ya na Somto wụ na Precious nọ na-emezi na ya gawara onwe ya ọkụ gbukwenye n'aka ọkwa gawara onwe ya buteziri if I can't have you no one else can. Ọ ya ka achọgharịga polisi sị ngwanụ na a ga-etige pikchọ ya ebe niile na onye ahụrụ ohere busaa ihu ya ka enwe ike chọwa ya ka a chọta ya nwee ike jụọ ya ajụjụ mara ma ọma anya ihe gburu this young lady n'ihi na mgbe ha na-ekwu na fonu ya wụ Somto ọ nọghị n'ụlọ ahụ mgbe abaga ya wụ mba ọ nọ ebe ọ nọ nke na-enweghị onye ma ebe ọ nọ na fonu ka ha na-aba onye iro nwere ike hụ na ihe dị okwu dị ụta gaga ọ nọ n'etiti ya nwatakịrị na enyi ya nwoke ya were ohere abịa mee ke na-enweghị onye ga-achọta na ọ ya nwa n'ifuli iwe na onye a ga-atụ aka all this young boy. Biko eme ọbụla bere hụrụ ihu ya kpọọ nụ nọmba na ọnụ hụ ga na skrin ngala 07043755768 ihe nọmba nwanne ya nwoke ka etoro ya. Biko unu kpọghala nọmba nụ si lekwa ebe ọ nọ lekwa ebe ahụ pere ya ha ga-abịa ha ebe were ndị uwe ojii bịa buru ya ka a mara jụọ ya ajụjụ marakwana ihe ọ maara gbasara ọnwụ ya wụ Precious. Ọ ya ka m jiri wetara ya unu ugbu a ụmụnne m unu ahụ na n'otu ụwa na-adị now ajụjụ m ewe wụrụ a mother nne iji nwa 18 years old nwa afọ 18 kpọị abịa nwe ọyị n'ihi na a sị na 18 aghọọla adult gị na-ele onye dị otu a na ọ wụ enyi nwoke nwa gị nwaanyị unu lee nwa nwokorobịa na ugbo unu ga-ama na enwebeghị ihe ọ pụtara n'ụwa ọ ka na-achọ ụzọ o wee young boy ihe a ka wụ obere nwa erube 25 years ọ gịnị ka nwa this age mege na ndụ nwa gị nwaanyị nke eruole n'ịtụrụ ime nke eruole n'ịtụwa nwaanyị ime enwe ihe dapụrụ dịka afọ ime this young boy ọ ga-ehoji ọ ga-alụli nwa ọ ga-elejili ya anya ọ gịnị ka nne ya ji mara na nwa dị otu a nọ na ndụ nwa ya mechie aka nke na ịpụta ka ịjụ nwa okorobịa this age ihe na-esere nwa ya na ya abụọ. Gwagodonu m one good reason. Imagine the audacity. Nwa ịzụrụ nwa iburu n'afọ 9 months raise ya zụọ ya gaa school somebody ekerekwu this age na-enwe ihe ọ pụtara na ndụ nwa gị nothing enwe the mind esi gị na ọwụ gị na ya na-ese na gị wepụrụ ya ọnụ na ọ gị na nwa ya nwaanyị nwere okwu hello ịdị normal gị mechie ọnụ fara ka faa n'ụkwụ. Gwagodu m ihe ga-akpata ụdịrị nwa agaghị anwụ ụdịrị ọnwụ n'ihi na nne ya kwesịrị ize ya ndụ ajụghị the necessary question. Ọ bụrụ na this young man mana this woman dịka nwaanyị na-agaghị eteki nonsense na consent to whatever they were doing agachem na ọ ga-enwe mind ịsị nwaanyị a wepụ ọnụ na ọwụ ya na ya na-ekwu na ọ ya na nwa ya nwaanyị na-eme. Hello onye ọbụla kpachapụ anya ya mara rolu gị as a mother. Nwa 18 years etopụtala mana if you must know onye na nwa gị na-eme ya wụrụ onye dị matured nke ga-awụ na enwe ihe dapụtara na onye amamihe ezurula ezu dị complete. Ọ wụrụ a matured person ka ya na nwa gị meghe ama na yes ihe ọbụla dapụtara nọ ọ dị equal to task. Afọ ime dapụta ọ ga-ehuji ya kwa na ọ wụ o toruole n'ịlụ nwaanyị nke na enwe ihe na nwa gị meghe enwe mgbe ọ ga-erute lewe anya na ọ gịnị jizi unu gị lego obere nwa na-erube 25 years ya na nwa gị nwa 18 years gị dị aware na ha meghe enyi ka ihe wụ expectation gị from that relationship. Nwatakịrị ji gwawazie gị nwa wụ the mother. Imagine the audacity na gị wepụ ọnụ na ọ ya na nwa gị meghe ihe na ọwụ gị na-emeghe ihe onye kwuge datin roughly highest ya kwa 22 years or 23 years nwa gị a na-ekwu okwu ya 18 years old ha abụọ ka na-achọ ụzọ ha. Every mother should be careful. Every father should be careful. Parents should be careful.
ihe mego ugbu a dị too much. Mara role gị as the mother. Ọwụ nwatakịrị tolite galite ịhụ ara n'obi nwa gị feel na o tochana. Ahụ nwatakịrị nwere ike tocha mana amamihe ya ka na-eto. They need you. This is when your child needs you. Ọ ka wụ obere nwa wee teenager. Ọ ka wee teenager. Ụfọdụ ndị nne na-ahụ ihe na-emebi n'ime ndụ ụmụ ha, ha tara ahụhụ. Ha eme as right. Ama m ihe expectation, ama m ihe o feel na this young boy ga-emere nwa ya nwa 18 years. Ugbu a na nwatakịrị awụọla onye nwụrụ anwụ. Ndị nne na nna kpachapụ anya ha. Ọ na-ewe a lot throughout the process ịtụrụ ime. Bue 9 months, mụọ anya abalị, pịwa nwa ṅụ, ya eto, ụwa adult. Ị ga-ama how many years o tekere. Mana isi edebe ṅụm, when death knocks, ọ naghị anụrụ a second. A na-elezi ahụhụ niile ka o gbotoro. Akọcha ihe ugbu a na Precious elie ya, ụgwọ eji Precious na wee te ya n'ili. Onye luzuru, onye ga-ebe. Biko ụmụnne m, ọ nọ hụ ihu this boy, ebe ọbụla nọ hụpere. Etere ugbo etere so ọ nọ somewhere amịarịga. Biko kpọọ nọ nọmba na ọ nọ hụ ga na screen nga na very very important. Ihe a wụ nọmba nwanne Precious nke nwoke tụrụ ya, ihe a nwanne ya. Biko kpọọ nọ nọmba na so lekwe ya ebe ọ nọ, lekwe ebe ọ kwaperi. If possible, mee police involve ka abịa jidegodi ya. Agbataghị ya n'ụsọ. Yes. Ọ nga ọha nọ m n'ọnụ. Chineke nna duwere m ọnụ.